Ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti anabatago mkpọlite aka na-achị steeti ya bụ ọkammụta Chukwuma Soludo kpọlitere Maazị Christian Udechukwu dịka kọmishọna gana ahụ maka ngalaba ụlọ mmepụta ngwaahịa na steeti a. Ya bụ nnabata nke ndị ụlọ ọgbakọ omebe iwu anabatara nwa amadi a bụ onye ahụ n'oge ha nwere nzukọ ka ha bugodi n'ụzọ wee lebanyesi anya n'ozi nke otu kọmitii n'ime ya bụ ụlọ ọgbakọ omebe iwu n'ahụ maka ime nyocha nakwa okwu gbasara nhọpụta wepụtara nke onyeisi ya bụ Dr. Pascal Agbodike ka Chukwuemeka Mmodilem kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya, onyeisi oche ya bụ otu nyochara Maazị Udechukwu bụ Dọkịta Pascal Agbodike kọwara na ha nyochara ya nke ọma wee chọpụta na o tozuru oke ịrụ ọrụ dịka kọmishọna na-ahụ maka ihe gbasara mmepụta ngwaahịa na steeti a. Ya bụ ụlọ nzukọ omeiwu nabatara ya bụ okwu o kwuru ebe onye okwupụta okwu ya bụ ụlọ nzukọ omeiwu Maazị Uche Okafọ, onye na-anọchite anya ọgbọnta nkwado njikọ ọka nke abụọ Dọkịta Peter Ibida nakwazi ogbo ya nke anọcha nke mbụ bụ Maazị Ebele Ejiofọ mere ka Maazị Udechukwu ghọta ihe ndị ya bụ ụlọ nzukọ tụrụ anya n'aka ya dịka kọmishọna ga-arụ ọrụ n'ihe gbasara ụlọ mmepụta ngwaahịa na steeti a. Maazị Uche Okafọ gụpụtaziri nkwekọrịta ha ebe ha jiri olu ha were kwado ya. Mgbe ọ na-aza ajụjụ sitere n'aka ya bụ ndị omeiwu steeti a, Maazị Udechukwu kọwara na ya na aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ga-ejikọ aka ọnụ were mee ka ụlọ nrụpụta ngwaahịa na steeti a nakwazi azụmahịa bụrụ ọkaibe nke ga-eme ka aka na-achị steeti a bụ ọkammụta Soludo mejupụta ezigbo ebumnobi o nwere gbasara steeti a. Ọ gara n'ihu wee kọwaa na ọ ga-eji amamihe nke Chineke nyere ya were hụ na azụmahịa nke steeti a dịka ndị nke a na-azụ na mba ụwa niile nke ga-eme ka ndị Anambra n'ebe ahụ azụ ahịa nwee mmasị ịbata na steeti a ma soro na-azụ ahịa ka Anambra wee bụrụzie ọkaibe n'ihe gbasara azụmahịa na Naịjirịa. N'okwu nke ha, onye na-anọchite anya ọgbọnta nkwado Nnewi North bụ Maazị Nonso Okafọ nakwazi ogbo ya nke na-anọchite anya njikọ ọka nke mbụ bụ Maazị Timothy Ifediọramma yọrọ aka na-achị steeti a bụ ọkammụta Soludo ka o bughachi ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka azụmahịa ka ha na ụlọ ọrụ na-ahụ maka mmepụta ngwaahịa bụrụzie ofu ka Maazị Udechukwu nwee ike rụọ ọrụ atụrụ anya n'aka ya na-enweghị ihe ọdachi ọbụla site n'ụlọ nzukọ omeiwu steeti a. Abụ m Chukwuemeka Mmodilem.